mana asị na anyụka amịlị ọnụ ọgbasi afụfụ maka na ofu otisa dem ọfịa ofu onye ada agazi tụmị nwanne tọrọ nwanne ya n'ụwa ka ọ na-arị anya nle onye ya na nwanne ya n'ụwa maka na ozu si bụ isi n'ụwa enyi ka nwanne agba ọsọ eke n'okwura ọyọlima nkwa sawa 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 eke n'okwura izuka mma na na-eji o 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 izuka mma na na-eji oyim izuka mma na na-eji izu amaka mma izu amaka mma na na-eji o na nwanne ozu na-awa ozu arụ izuka mma na na-eji izuka mma n'ụwa izu amaka mma na na-eji o ogo osisi adem ọbịa izuka mma na na-eji o oyima ịnụlịa izuka mma na na-eji o isomaka mma na na-eji o izuka mma na na-eji na mgbugo maka egesi anụ n'ama anya na n'obi egesi n'obi anyị ebulu na nna mkpuke ezi oyimo akụluo na oke onye batalịa akụluo na amalụ onye batalịa n'elu ụwa ha ndị Igbo na-asị na ụmụnna wesu akụ pụta abụlụ n'ofu izu amaka mma ezi oyimo na-etiri ego ego nwanne na-abịa maka na onye bido onye n'ụwa ezi oyi ya na ngwa gemuti n'onu ego na-ana ana oyi na-ana ana mana nwanne na nwanne ofu ọbala ofu elili nwanne m onye ya na nwanne ya maka nwanne bụ ife izuka mma na na-eji o izuka mma na na-eji izuka mma n'ụwa izu amaka mma na na-eji o izuka mma na na-eji oyi m izuka mma na na-eji o iyo iyo okoko izuka mma na na-eji o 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 oyimo nwanne mbalụ nwanne ya ịnọlịa izuka mma na na-eji o izuka mma na na-eji o izuka mma na na-eji o asị na-eju na kpụlọkpụlụ nkiriki ya kedu ka mmadụ ga-esi wee nwezi ezu na ọma mbara o wezala asọ mmiri were akwa aka ụmụnne na ụmụnna m asị na nwanne onye abụrụ ọyị ya onye tabili ya nye nwanne ya udo wee dị ka ịfụnanya wee dị ka ọṅụ onye ọbụla wee zuo oke ayalima sawa igede sawa igede sawa igede sawa igede bekem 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 ayalima na-eke n'okwuru a na-ekwusi na nwanne dị na mba nya ka ụfọdụ ji wee sị kama onye ụlọ ga-eli ga-ewere uwe nye onye si bawe chezozie na mbọsị nke nwanne mbọsị nke nwanne mbọsị nke nwanne maka na ozu si bụ isi n'ụwa mmadụ kotokwu n'obodo ihe okoko ihe okokokoko asị m n'aka jide odogwu n'ụwa aka jide ọga ịma na akpụlụ onye nwe ọlụ oyima oyikanta vitio na bajulu ebe niile
wọta dọpa garị onye ọbụla zọba isi onwe ya asị na ozu siri isi n'elu ụwa ọkwa nwanne ozu na-asa ozu arụ ọ bụrụ na mmadụ abụrụgo ozu nwụrụ anwụ ọkwa nwanne gị ka anyị akpọ maka gịnị na nwanne ozu na-awụ ozu arụ ọ bụ na okwu dị agụ n'elu ụwa nwamba na-abịa ụgwọ ọkwa nwanne gị azụ okwu onye na-anụ ndụmọdụ ka nji wee bịa ndụmọdụ ka nji bịa ndị Igbo na-asị na onye bụrụ nwanne ya bụrụ odogwu maka ofu nna na-amụ ma ofu chiadeke ihu nwanne dị elu n'ọkpụkpụ ewu nwanne m ndidi bụ sọ nwanne ndidi bụ sọ nwanne ndidi bụ sọ nwanne ndidi amaka ndidi bụ sọ nwanne ndidi bụ sọ nwanne ndidi bụ sọ nwanne ụmụnna na ụmụnna m ọkwa na-emeta ya lụ ka eji eme nwanne ọ na-ewute m na ụfọdụ ndị na-aga n'ụzọ bụrụ omeala ọra n'ezi sie n'iru onye ọra sie n'iru onye ọra omeala ọra n'ụzọ chetakwa nwanne gị chetakwa nwanne gị o chetakwa nwanne gị ego na-ana ana ma nwanne ada ana ezi oyi na taba rakene selfish desire nyelu nwanne gị aka o ihe okokokokokoko alele chief onye ya na nwanne ya inugo oyim inugo ịma na igwe bụ ike igwe bụ ike igwe bụ ike enu nwa na-eme ntụgharị o agha na nwanne gị jide nwanne gị oyim nyelu nwanne gị aka unu anụgo gwazie m ebe mma gbanaga a na-ekwuzi na nwanne ada enyere nwanne ya aka ọtụtụ ndị nwelu ndị ga-enyelụfe aka ebuzela asịrị na-akpaghalị fa na-akụghela asịrị fa na-ekwuzi na nwanne fa nwere ego na-enyelụfe aka bụzi ya na-ebuzi fa ebee ka m ga-agbakpu ajụjụ ka na-ajụ o ịbata n'ime obodo ị ga-aghọta ife na-ekwu ịbịa n'ezinụlọ ị ga-aghọta ife na-ekwu ezinụlọ ụfọdụ bụ ndị na-eme ọfụma ọ bụ na afa nụọ nwaanyị o ụfọdụ ajọ nwaanyị bụ ụfọdụ ekposa ngwulu nke a bụ nke di mo nke a bụ nke anyị nke a bụ nke mo ọbịazịa bute esemokwu tupu arọ na-abụọ n'ịtọ ezinụlọ na-ebi ọfụma eji ebido nkewa ọsa n'ọbịa ngwele n'ụzọ ewu alele unu maala ọfụma na mbasa na-abịa arụ mana mgbakọ na-esi ike osi n'ụmụ nwaanyị ọbanye n'ụmụ nwoke tupu ịmala ife a na-ekwu ife dị nụ na-apụzi ezi alile gbuo mo ma izu ka mma na nne eji o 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 ị ga-abụrụ ife niile izu ka mma na nne eji o o nwere onye bụ ife ga-emechi n'elu ụwa oyimụkwụ nwanne gị na anyị nugo izu ka mma na nne eji o izu ka mma na nne eji o izu ka mma na nne eji o izu ka mma na ụmụnne ji o izu ka mma na nne eji o izu ka mma na nne eji o izu amaka na mebụlụ ịgba mụ ka njebe ifite dunu ka ọbịa na mmadụ ka ifolo jebe ka ije zụta odogwu chief injinia Mike Okoye eze na eze zuru onye ifite dunu daalụ ọlụ onyinye Chukwu nyela n'ifite dunu chi ụmụ ogbenye
inyelu scholarship nyezi ụmụ ogbenye agụba akwụkwọ na n'Ifite Dunu ụmụ nwanyị ajadu ka ị na-enyela aka eze Zulu na ịgadị odogwu pụta obi ihe ndị Ifite ọ pụta obi railway master asị m ọ bụ na ọ ga-ekwe omume n'ụwa Naijiria gwala ọlụ anyị gị n'aka nya bụ ọlụ railway odogwu pụta obi ihe ndị Ifite onu mekene gị onye ọ ga-adịrị mma odogwu eji eje mba Chief Elobike onye bụ mmụọ enyi ikwu n'azụ na ndị Aba Ikenga enyi n'ime njikọ ọka enyi gburugburu n'ime Igbo Landi CEO Ise Mutifo Garden and Suit Limited onye nna kenelu m enyi ikwu n'azụ Chukwu chalụ ndị Aba ọbata obodo eluigwe olili ngwanụ ka mpụlụ ego bụ jebe Lagos steeti ka nje tụta ọga m Chief Prince Uche Oduche odogwu Ikenga Dunu Kofia onye ọ ga-adịrị mma CEO Life is Great Motors Limited CEO Little Me Babies World Limited CEO Fair Heaven Estate Abuja Ikenga Ifite jide ebube ana m anya n'Ifite nya nakwa n'Ikenga aka maka Ikenga dịrị ile awali enya na nkụ ayọrụ Chukwu ogozikwolu m Ikenga nwere fiwe na aka Chukwu ogigedo Ikenga Dunu Kofia oyimoku na-enye ife Ikenga Ifite jide ebube ka njebe ọka ka njezi eke na Augustine odogwu nwa ndị Igwe Chief Traditional Defense Minister ndị ọka ụzọ ọka one man riot ọbatu na dị mma ụzọ ọka ndị Igbo ebe ka ọ dị ka n'ọka onye nna odogwu ngwagba ọnụ m ụzọ ụzọ ọka ndị Igbo odogwu anụmanụ nkwụ nọ na-eju ọnụ onye nwe gị nọ nwere odogwu Chief Austin Okafor Ichie Omegi Ifite Dunu Chairman Chief Executive Officer Alam Jazz Nigeria Limited odogwu Chief Emeka Obikwelu Eze Ifite Dunu CEO Emerson Industries Limited oyimeze ego kpọnya mekwudi ka ndị ekene onye nna Chief Barrister Vicenti Nghọsakwe Ichie Nwawelugo Ifediọra Mma Chambers onye nna onye Ifite nne mmiri Chief Darlington Egbo Ochute oke ọra na Ifite Dunu o mepụla onye ọ na-abịa arụ nnukwu mmadụ na South Africa dala ọnụ niile ma ọgọ odogwu Ochute Oreke anyị ejebe Aguleri na mmadụ ka eji eje Chief Ike Chukwuma IKC odogwu Ochi na nwata Ochi na nwa onye Aguleri Ochi na nwata asị na onye bụ ụzọ wee sibe n'ụwa mma ya nọ n'aka asị m onye ya na nwanne ya maka mbọsị ike nwanne ọya na izu ka mma na na-eji ihe okokoko
izu ka mma na nneji o izu ka mma na nneji o izu ka mma na ụmụ nneji o izu ka mma na nneji o izu ka mma na nneji o izu ka mma na nneji o nwa Igbo nya ya na nwanne ya nọ izu ka mma na nneji o izu ka mma na nneji o izu ka mma na nneji o ife bụ na ị na-eme n'ụwa izu ka mma na nneji o izu ka mma na nneji o izu ka mma na nneji o ezi oyi leta nwanne gị o izu ka mma na nneji o izu ka mma na nneji o izu ka mma na nneji o ndị Igbo leta nwanne gị o izu ka mma na nneji o izu amaka mma